ọ bụrụkwa na o nwere nwanne unu na South Africa gbokwa ya ka ị malụ na udo adịkwa n'ebe ọ nọ na ife unu fụrụ kịta bụkwa na South Africa ka ọ na-eme n'etiti ndị Igbo bi na South Africa na ndị South Africa na ndị South Africa na-eme ngagharị iwe dịka nwanne anyị nwoke unu na-afụ ebe a ka o si wee chi igwe na mba South Africa. Ndị South Africa wee bido wee na-eme ngagharị iwe wee na-emebisi ọtụtụ ife na-agbagasị moto ọkụ a sịkwa na moto fa gbara ọkụ erugokwa 12 wee na-akpọ gọọmenti fa ka ọ bịa kwuo okwu n'ife gbasara echimigwe anụnwa onye Igbo chiri na mba South Africa na-asịkwa na nya bụ ife na-eme na siti a na-akpọ Eastern Cape. N'ebe a ka nya bụ ife na-eme o wee bụ na nwanne anyị nwoke unu na-afụ kịta anụnwa nya na ala ọlọ ya bụkwa na nwunye ya nọdebere bụ onye anyụla ahụla anụnwa na-esi na mba South Africa n'ochiri igwe na South Africa. Unu mana ọtụtụ ndị Igbo na nke ikpeazụ abụzi onye ruo obodo oyibo chụtazie ego ọ chọwa pawa chọọ ka echie ya igwe enwekwara ike ma obodo fa ọ bụghị igwe ụmụnna ya abụghị igwe nna ya echighị igwe ọzọ nwere ike ma ya nwee chi n'ọzọ ikere nna ya enwedu nke o chiri o ruzie n'obodo oyibo ọ na-achọ ka o chizie igwe ọma na ọsọ n'obodo ahụ ọ nọ ka o biri na onye ebu ya wee nata vileji fa ị na-ebu ya nata vileji gị o nwere onye chiri gị igwe igwe bụ unu yile agbada na-aga yirikwuo nke na-aga esifa na igwe obodo oyibo ka igwe ụmụazị na ifefa ji eme nya bụ ife bụ ka ọ bụrụ na fa nwere pawa na nya bụ obodo fanọ o nwezie ebe ndị be anyị na-eme mmemme ndị mmadụ juzie oyi kọrọ agbada nke ya bịa ndị na-ebe a kwụrụzie ọtọ a na-etuzie igwe n'ọkịka n'obodo oyibo ka fa ji echi nya bụ igwe na onye kpata ego ọ na-achọzi ka o nwee pawa ebe ahụ o buruzie igwe ka unu ya echiwe. Oge erugokwa mgbe eze ndị Igbo gazi ya enebe anya na-echime igwe anụmụnụ na-echi n'obodo oyibo ụnụ afụnubekwo ndị Yoruba bi obodo oyibo ebe fachiri kabietie ma ọ bụ enwesizie ọba na befa fapụkwa obodo oyibo fa enwee ọba nke obodo oyibo ụnụ afụbekwo ndị ụzọ Bini ebe fa nwere ọba n'obodo oyibo ọsọ ndị Igbo n'odo obodo oyibo bikonu ife nke a na-akarịzikwa akarị. Nekwanụ nke melụ na Ghana onye bụkwa eze ndị Igbo na Ghana bụ igwe onye nke ahụ nọkata si na tinye ya autonomous community ka ọ lụzie ụlọ ọpụta otu aka ede ka nkwụ onye gafeta otu oyi igwe ijebezie afịa ka ọ bụrụ ebe fa bụ igwe nke fa. Unu n'anya ndị na-eme ife niile ụfọdụ n'ime fa bụ ndị obodo ahụ ka fa na-anụ onweghị nke na-anụ onye Naijiria na onye nụ onye obodo ahụ ọ na-achọ ka ọ dịkwata ndị obodo ọnọbefe ọkpa n'isi ka a hapụzie nke a na-etu ndị obodo ịnọbefa ọ bụrụzie ego a ka a ya etube anụcha ọgụ nke ahụ kịta abụkwa na South Africa wee na-akọwa na mgbọsị nwoke anụnwa chiri nya bụ igwe nya na fa merie n'ụzọ pụrụ iche. Unu mana nke ndị be anyị na-apụ iche na ụfọdụ ndị ochiri ọzọ na ndị ochiri ụfọdụ echichi na fa akpụtachara efi ebe a na-eme nya bụ ife na nya bụ ife ekporo ezigbote ọkụ na-enwere ụmụ nwoke be anyị ndị na-anụ ndị South Africa ma ndị fa na South Africa na-eme oyi nwoke na oyi nwaanyị na mbọsị ahụ na ndị nwunye fa na ndị oyi fa nwaanyị na fa apụtalụ n'igwe wee kechari ekike ndị be anyị ma ukwu obi akwa na-abụ welụchari ma nza n'ọdụka echikwu valọlụ fama nke fa jeme ebe ahụ na nya bụ ife ekporo ezigbote ọkụ wee na-akọwa na ndị South Africa nwekwara igwe nke fa kama na onye nke ahụ na mbọsị o mere igwe nke ya na o wughị ewu na ọfịa ha afịa na ike na ụfọdụ amadụ na-echiri igwe mbọsị ahụ o ruzie mbọsị nke ndị Naijiria na-etinyechara ya ma n'obe ozi tụsasịa ya na-echi igwe na-echi ọzọ atụ iche ndị be anyị wee kolo ebe ahụ nke bụzi na ndị mba South Africa fụchaziri nya bụ ife iwe wee gbaa afa n'afọ fa wee sị kedu ụdị ife dị nke anụnwa kedu ka mmadụ ya eti wee si obodo ya onye ekwe ndị ọnụ n'obodo fa ka fa zuo ike na-anọ na fa na-analụfa ndị oyifa nwaanyị na-anakọlụfa ndị fa kwesịrị ịnụ na-anụ wee were ego wee na-aghọrịfa. Unu mana ndị be anyị na-eri ego na fafụ ndị ọcha mana fafụ hakwa ndị be anyị go na fa anya go na fa bụrụ ofu mana o ruo n'obodo oyibo wụ na ama na fa na-erite ego ike na nya bụ ife bụ ife wutere ndị mba South Africa ụmụ nwoke fa na ndị ụmụ nwaanyị fa n'ụfa na ndị Naijiria ha yi ebe ahụ fa wee tị mba na nke anyị emekwa eme na si kedu ka ụmụ nwaanyị fa ndị be anyị na-anụ ya esi buruzie fapụta fa eburu nza a na-etufala ọlụ na ọ bụrụkwa na befa ka nke a ya eme a na-akọwakwo na-emebu emume eme mbụ ndị Igbo na mba South Africa kama na nke afa mezi kịta adụka okpozuru ọkụ nya ụdụka ọfịọla afịa n'ihu akwụkwọ wuo ndị mba South Africa wee sị mba na nke a ya emezikwa na befa wee na-akọwa na sinsi ahụ fachichara igwe anụnwa mbụ ndị Igbo
na ndị South Africa na-ekwukwanụ maka nya bụ ife nke bụkwanụ na gọọmenti fa atụnyeghị ọlụfe ọnụ na nya bụ ife ka fa na-ekwu ya. Onye ka fa pụtazi kịta wee na-eme ngagharị iwe wee sị na sinsi ife anụnwa na-eme na gọọmenti fa enwebeghị ife o kwuru wee gbasara nya bụ ife na ife bụ iwe fa abụ na sinsi ahụ na fa na-aṅa ntị ka gọọmenti fa kwukwa n'okwu si ndị gọọmenti fa gba nkịtị na fa achọghị ikwu okwu na fa amaghị ife ndị gọọmenti fa na-eritekwana n'aka ndị gọọmenti ndị Naịjirịa kpatalụfa ya eji wee gba nkịtị a na-emetọsịkwana omenala fa wee sị na fa akpọkwala ndị Nigerian Embassy wee kọọlụfa na nwoke anụnwa chiri igwe. Ndị Nigerian Embassy wee gwafa na igwe nwoke anụnwa chiri abụghịkwa n'ezigbo ife na fa chefuo ya na o nwekwana ife eji ya eme kama na fa ekweta akwanụ n'ife ndị Nigerian Embassy gwalụfa na fa na-eche na nya bụ ife nọ na ọ dị ka mmadụ ịhapụ obodo ya bịa obodo onye ọzọ na-azọ ya ọkpa n'isi na-abụ ya azọ na befa na si kedu ka mmadụ ya esi wee hapụ obodo ya wee bịa obodo onye ọzọ na-edesazi ahụ n'ọba igwe na-agagharị n'ọba igwe si asị na onye ahụ bụ Igbo kenge na fa achọrọkwana nya bụ ife na fa chọrọ iche igwe na guchikwana ya n'obodo unu na nke ọzọ fa chọrọ ikwu ubu na onye ọbụla na-eje obodo mmadụ n'ihi agba mbọ gụkwanụ kedu ka iwu obodo anụnwa si wee dị na iwu obodo fa na ọ kwadoro na mmadụ ya esi mba obodo ọzọ wee bata na befa wee bịa iche igwe nọọ ife anụnwa bụ ife fa chọrọ ka gọọmenti fa bịa tụnye ọnụ na ya na ife gbasara ibe igwe na South Africa na fa chọrọ ka gọọmenti fa kwuo wee sio na fa achọrọ onye obodo ọbụla obodo ọsọkwa ọgọboro na fa achọghọ ka ị bịa na South Africa si n'ibe igwe ndị obodo unu ebe ahụ nọọsụ ọsọ fa bụ ndị obodo bụ ife kwesịrị ibukwa n'igwe ahụ ma chikwa n'ife fa chọrọ ichi n'obodo fa maka na nya bụ ife bụ mkparị wee nyere omenala nke obodo fa nke bụ na ndị South Africa na-ekwu na fa ya akwụsịkwa ngagharị iwe anụnwa na fa ya emegide wee ruo mgbe gọọmenti fa kwuru okwu gbasara ya wee kpọkwanụ ndị Naịjirịa wee gwakwafa okwu maka nya bụ echichi igwe fa chiri na achọghọzi ka fa na-echi echichi igwe na mba South Africa ebe ụfọdụ nọ wee na-asị na ka ndị South Africa si eme bụ na-enwekwara ike na siti ebe afa na-eme ife akịta bifo mara ife na-eme fa gbasalụ ndebe fa nọkwa na siti ebe ọzọ ozi na fa bidokwa mewekwa ngagharị iwe andị a na-akọwa na ndị Igbo na-elegasị moto ebe ahụ na bifo mara ife na-eme kịta feje ebe ndị Igbo na-ele moto mụnyebe ya ọkụ jebe n'ụlọ ebe ndị Igbo bi zubefe ochi jebe ebe fa na-azụ afịa kuritibe ngwa afịa fa zubefe ochi fe zubegokwa onwekwa nke etinye n'ihu akwụkwọ ebe onye Igbo na-ere akpa n'ilo ndị a na-akwa balo kobesia akpa na ugogbe anya fajebe a na-ekpokọta ugogbe anya ọ na-ele ụfọdụ na-ekokọla akpa ọ na-ele ya ọhụ ka anya bụ ife si ebido ndị mmadụ na-asị na ndị Igbo kwụsịzie echichi igwe afa na-echi na mba ọzọ na anya bụ ife na-apụtazi okwu na ụka na ọ bụrụ onye South Africa bịara n'Igbo kịta ichi nya bụ ife na fa ya anabata ya na fa chidebezie fa mara ego fa ji ịchụ ebe a fa chụrụ ya nata fa nata befe mara ife ịchọ ka echie n'obodo gị echie onwe nke ị na-azọ ịchọrọ ịzọ ibewe na-azọ itofa zọba na nke a na unu eru obodo mmadụ ụnụ ya ekwefa nwa mmiri towa iko fa na-ebe na ụnụ na-anakọrọfa ndị ọyịfa nwaanyị na-analụfa ụmụ nwaanyị fa kwetere ịla ma ndị fa kwetere ịnụ na-anụ were ego na-emetatịfa anya unu abịakwa burukwa igwe na-emekwafa ati ibu na ụnụ karịa fa n'enu karịa fa na ife mmadụ tikwa na kọmentị ka m na-akọ ndị be anyị eje obodo ọzọ nụọ nwaanyị kama unu ya eje nụrụ onye Igbo wee chibe anya bụ ife unu eje burukwa ọchụ ndị obodo ahụ wee na-echie akpụkpọrịwa fa ụnụ kpụkpọrịwa ụnụ kpụkpọrịcha nwoke anụnwa chiri ife akịta o kwesịghị ije nụ nwaanyị na Naịjirịa mgbe onye South Africa kpụkpọrịchara ịnatazie Naịjirịa nụlọ onye ya eneghị nka ya ụnụ anya nata nụọ nwaanyị be anyị chi ọzọ be anyị unu eburu ya jee na mba ọzọ ka ahụ gbatara ụnụ nwoke a chiri nya bụ echichi o nwere ọgụ ọ bụrụ na fa wakporo fa mbọtị a na-echi echichi a wee were egbe wee kwusa afọ iti ọ bụrụ ife aka ya da akọ ndị mmadụ tụkwa nwoke a chiri echichi a na ya pụkwa na siti ebe anụnwa na ọ bụkwa na ọka nọ na siti a na ndị South Africa nwetakwa ya na nke ya agakwana ife mfụkwa na kọmentị ka ntị iru na-ebi ọkwa South Africa ọ bụkwa na onwe nwanne ubi na siti a gbọkwa ya gwakwa ya anya zofuo ezofuo